Wamadika ndi bonine udeji abwago Amadika na mawa karijale nijera karamawa kunechi enyibo kemawu Ora na mawa na karijale tata Wibu baguleri odogwo Amadike ronie Wamulu na maronie Nadia sonde dugi Weze nwanyi ne dugi Amadike Akwagina chukwu na dinama Amadike Nena na vitume nuludi na nwunye We mubanwa o We mubanwa kachukwu kelu wasijo Ewe tulime we muochi usa vitume Nabaniri ni tolu na nwa Julai afọ 1962 Kamulo dogwo Mwamulu webe Sa innocent of oje kume Na Lady Elizabeth ume Na mulo mumu na bago mu Buluka chukuzi cho Abulunduka Ndi na ito se molumba nke Catholic Church No wanine Amadike we bidondu ya Amadike Nifite village aguluzi Igbo Kamulo dogwo Na Nocha local government nke Nigeria Amadike we bida akwụkwọ Amadike ndị Igbo we gụba akwụkwọ Wamanitele ịgụ akwụkwọ Na St. Bridget Primary School nke dị na aguluzi Igbo banyi Ọkụcha pati ya Owejebe na Bubendo Memorial Grammar School nke dị na Adazi Nnukwu Amadike Wọbala onye nke mbụ Division 1 koji pụta n'afọ 1980 Amadike vitume n'otu arafu owe nweta ịgụ akwụkwọ na University nke dị na Nsụka UNN Amadike wee gụrụ akwụkwọ wee gụọ State Management Amadike n'ọnwa Junu afọ 1984 Amadike ndị Igbo wee nweta nzere BSc na State Management ọrụ obodo na abụwo Amadike na-eme mma Koho fetela na nne ya Amadike na-eme mma O wee kuzibe na University of Science and Technology nke dị na Port Harcourt na 1985 Amadike ọ na-akụzi Estate Management Amadike ndị Igbo ekene Amadike na-eme mma Olụma mmadụ lụrụ n'ụwa ka eji echeta ihe Ibe ọma mmadụ na-eme na-esi ihe Amadike ndị Igbo niile Odogwo Amadike mmanwụ Chivitume so na fellow Nigerian Institute of Estate Survey and Value Avitume dịkwa na akwụkwọ ndị Estate Survey and Value Registration Board nke Nigeria niile wadịkwa na akwụkwọ ndị Estate Institute of Scott Daly na Arizona nke dị na America Vitume mmanwụ wabụkwa Principal Consultant VC Ume and Company Nigeria Limited ụlọ ndị Estate Survey and Valuers Chivitume bụkwa onye ji ọkwa Director Nigerian Film Corporation nke dị na Jos malite n'afọ 2001 wee luo n'afọ 2003 Amadike na-eme mma Amadike ndị Igbo niile Odogwo Chivitume na Dimodimegwu Ojukwu weze ndị Igbo gburugburu jikọtara aka ọnụ were olu ntutu ụta na Peter Obi ga-achịlili Anambra agba nke ịbụọ nke menụrụ na Nigeria niile Wokwute ndị Igbo niile Odogwu na anyị keneli ewe mee election wee meche Peter Obi wee nwee mmeli n'afọ 2010 wee bụrụ gọvanọ nke Anambra ndị mmadụ na-eti Amadike ndị Igbo niile Odogwu oke ibu ka emechara nrọpụta ndị apụga na Ikemba Ojukwu eze Igbo niile wee na-eti na-eto Chivitume na Chivitume na-eme mma na ọ bụ Odogwu melụ ka Peter Obi wee chiwe Anambra agba nke ibu Amadike ndị Igbo niile daalụ dịka eji eje ọgụ ka ibuo Chukwuemeka Odimegwu Ojukwu kwuru ekwu si na ịbụ mma agha Odogwu Anambra Odogwu eji eje mba ka ibu dịka eji eje ọgụ Odogwu Ikemba Nnewi ti na ya na-akpọ
kwuru gị na ya na-atụnyelu gị ugo gị maka na ịbụ onye isi oche nke pati apụga na Anambra wee melie n'ọchịchị Ọmadike ndị Igbo daalụọ dịka eji eje mba ụmụ Anambra. Chetakwanụ na Chief Victor Ume du otu apụga wee jee ọchịchị n'afọ 2013 achịkọbala ọchịchị maka gọvanọ nke Anambra nke dubatalụ Chief Dr. Willie Obianọ wee gbakuo dịka Aguleri wee nwee mmeli wee bụrụ gọvanọ nke Anambra. Victor Ume odogwo na anyị keneli. Chief Victor Ume bụkwa onye isi oche gọvanọ Willie Obianọ re-election and campaign committee n'afọ 2017. Gọvanọ Obianọ wee chịbakwa wee gbaka ibuo wapụga wee nwee mmeli. Ọmadike wee gba eji eje ọgụ ude eji akpụ agụ odogwo na anyị keneli. Dịka onye na-akwụdozi ike n'ọchịchị onye kwuo echi ya, Chief Victor Ume nwelu nzelu dị iche iche awodu enyelie na ọkalili akali echichi echilie kalili akali. Ọhamadike ude eji agbụ agụ odogwo na anyị keneli. Ọhamadike ndị Igbo niile mma eji eje ọgụ ndị Igbo bụ Aguleri odogwo ọchịagha dịka eji eje mba dịka na-agbalịzu odogwo Jagaban Shinkafi. Ọhamadike ndị Igbo niile Chief Victor Ume so wee jee na National Conference nke achịkọbalụ na Abuja wee lụọ wee tụlụ ugo wee nata wee chawapụta ka anyanwụ wee chawapụta ka kpakpando. Ọhamadike ọ nọchitere anya ndị Igbo ọfụma ka emechalụ nya bụ ọgbakọ onye isi ala Naịjirịa nyelie ọla nke nkwanye ugwu maka isonye na ya bụ ọgbakọ na ịtụnye oke nke ya maka ọdịmma ndị Naịjirịa niile. N'ọnwa Septemba 2014 onye isi ala mgbe ahụ bụ Dr. Goodluck Ebele Jonathan GCFR nyere Chief Ume nkwanye ugwu pụrụ iche nke a na-akpọ Officer of the Order of the Federal Republic OFR maka ịtụnye oke nke ya n'ime ka obodo na-aga n'iru na ịkwụnye n'ọchịchị onye kwuo uche ya na Naịjirịa niile. Chief Victor Ume bụ nnekwu omelọra nke na-adịghị eme mgbatụ wụọ na-ewepụta ego maka ọdịmma ndị ụwa na-atụ n'ọnụ. O nwere ụmụ akwụkwọ ndị ụwa na-atụ n'ọnụ dị 120 ọ na-azụ n'akwụkwọ site na sekọndịrị luo na mahadum site n'otu Education Foundation Victor Ume wubelo kelugolo afọ 11 ndị ọ zụpụtalụ kalịla akali. Ọ zụpụtago ndị nwelu digrii na ndị nwelu doctorate na ndị undergraduate na postgraduate. Chief Victor Ume na-eme mma. Ọmadike wee zọọ sinetọ wee nwee mmeli. Ndị ọjọọ mmadụ wee jụ wee jebu n'ikpe ka emechaziri na Jenụwarị 2018. Victor Ume wee nwee mmeli wee duo onye n'ihi olu o wee bụrụ sinetọ nke si n'aka President of the Senate Dr. Bukola Saraki. Sinetọ Victor Ume bụkwa Knight of St. John International n'ọnwa Disemba afọ 2016. Pope Francis kpọrọ ya wee chie nye echichi Papa Knight of St. Sylvester KSJ ka ikene osodi eme wededelu uli wedelu mma nwunye Victor Ume Lady Priska Chinenye Ume na ụmụazị Chineke ji wee chi ya mma. Ọhamadike ndị Igbo niile mma eji eje ọgụ mma agha ndị Igbo ibube Aguleri Jagaban Shinkafi Olise bụ ụlụwa dube gị ụmụ Anambra ka anyị ṅụlie elu Victor Ume ka Chukwu kelu ụwa tinyelu ya ndụ